onye chefuru ochie adafụ ihe ọfụ. O nwere otu ihe m chọrọ ịgwa unu. Ngwa ndị m na ha na-asụ ofu asụsụ. O nwere ihe ade setụrụ n'ihu akwụkwọ. O nwere ihe ade akọlụ mmadụ maka na ndị mmadụ anọrọ mgbe gị na onye ahụ bidoro. O nwere ihe ọ ga-awe mara, ịmara ije ejelu, mara okwu ọnụ ekwuru. Ụdị mmadụ ma agbara mbọ ya, mana agbasịrị mbọ ya mere m nsetụrụ. Mana ihe mmụta m mụtara n'ebe m gbara bọ iburu ibu. Taa, mụ na ọga m dị na mma. Ebe ọ na m afụ na ya mụ na ya na-agba dịka nna na nwa. Ọga m ka ọ lụọ echi, I recognize him as my master. O nweghị ihe ọzọ elili m ndị na bịa. O nwere ihe omimi m mụtara. Deezi o wutere m na o setụrụ ọmụnwa nke m ji wụrụ mmadụ. Anyị ekpo ihe n'azụ, and anyị ejere kpọba ikpe, kpọwa ndị mmadụ ka abịa ka esetụrụ m na ọga m. Ọga m ka ụkọ ọga m. O nwere ihe ọ ga-ahụ gị na mmadụ jikọọ na ndụ. Ka m gwa gị eziokwu, ị nidiro ka ị kọọrọ ya a third person or a second person. Ị ga-eji nwa aka gị setụ onwe ya. Nna na nwa ọbụla nwere ụdị ha si esetụlụ ihe dịrị ha. And nwa ọbụla na-eso nna ya ma ihe nna ya na-eli, mara ihe nna ya ada-eli. Maka na nwa na-amaghị ihe nna na-eli awụghị ezigbo nwa. Nna amakwana ụdị nwa ya si nọ ya, ga-agba mbọ fụ na nwa ya gafebe ọkpọghachi ya azụ. Ka ihe m ji ekwuru okwu a, enepụrụ m anya ihe na-aga n'ilu akwụkwọ. Etinye ebe Mbaka gọziri Ebuka, etinye ebe Mbaka sala Ebuka ụgwọ, etinye ebe Mbaka gwara Ebuka na ọ dịgo qualified. O nwere ihe m na-agwa ndị mmadụ, asị ha mgbe ha na-enwe aṅụrị, mgbe ha dị na mma. O nwere ihe mere ejiri dịrị na mma. Bloggers, ndị na-achọ news ha ga-eji gbara ego n'ihu akwụkwọ na kpuenu. Ndị lọvụlụ Ebuka na kpuwe n'ime. Ndị lọvụlụ Evangelist Ebuka Obi na kpuenu. Ndị lọvụlụ Mbaka na kpuwe. Onwego onye mma ụdị Mbaka na Ebuka si bido. O nwere ihe muvulu Evangelist Ebuka Obi o ji esi Lagos eje adoration. O nwere ihe melụ Mbaka jiri gụnye na ndị a ga-asa ụkwụ. Ha abụọ dị na mma nke ịkpọgotie n'elu ọta. Onwe ihe na-eselụ ha, anyị amarọ, anyị ama etinye ọnụ. Nna na nwa kwesịrị idozi ihe na-eselụ ha. Ka mmadụ ji eji n'aka ya kwute ihe ga-awụ ọgbata uhie nyere ya. Ejighị nnukwu onye were akwa ụzọ, ejighị nnukwu onye were akụ akụkụ. Achọrọ m ịgwa ọnụ, no matter how fast ịfụrụ mmadụ n'anya, mmadụ na-abọ na-enwe nsogbu. Ọwụ na itorubeghị ịdị bold ịgwa onye na ọga ya ọ enyi ya ọ friend ya na-enwe nsogbu, ịgwa ya ebe o silo mete, you are not worthy to be the friend of that very person, no matter who that person is. Ọwụrụ mba na-aba n'ilu akwụkwọ. Enwere ike onwe ebe Fada Mbaka esilo mete ya, nwe ebe Ebuka Obi esilo mete ya dịka nwa, malụkwa na nwaanyị ada ekpegbu di ya. Ụda ha ka nwa esila ekpegbu nna ya. Ọ ya ka o ji awụ nna mejọ nwa ejekwuwe nna ya mara ihe na-ese, maka na ọ na-ejebu eje. Ọ bụrụkwara na nwa emejọ nna akpọghachi ya azụ. Afụbara m ebe polisi na-esetụ case, and afụbara m ebe a na-enwe nsogbu a ga-esetụlụ in peace, ebubatara n'ihu akwụkwọ, ọ na-adị setụl. Because side in-laws na ndị na-egosi na ha kafu Mbaka n'anya na ndị kafu Ebuka n'anya ga na-ede ihe ha ga na-ede na-ekwu ife a na-ekwu n'ọnụ. Mana ana m achọ ịgwa mmadụ si ya, no matter what,
onye ọ na-nyere gị platform to excel, to welcome you. Altar una I visited for greatness. Adeji iwu abasa na altar. Ogene na cholozi the altar. Iji nwayọ pụọla onwe. O nwere ihe ndị mmadụ ga-awa okwuwe na onye ịhụrụ n'anya. Ịpụta iwere Mike dị bọk ya gwa ha, o nwere onye idunyelu. Gwa Mbaka okwu, kpara ya Mbaka. Ọ ihe m na-ene Evangelist Ebuka Obi anya ka o mee. Maka na o nwere ife jikọrọ ha abụọ. O nwere onye m dunyelu and onweghị onye m ga-edunye echi. Ka ọ kpalịalụ m nna m okwu. Ma ọ nabataziri gị ma ọ nabata gị. Mana ịdị bọk gị ya onye agbala na gị ọgụ. Na o nwere ihe jikọrọ gị na nna na nwa ada anya isi. Ikwu udo okwu a the whole bloggers and ndị social media na-akpọ. Mana ịgba ha nkịtị, ndị je na-egosi ka efu ha na ha fụrụ gị n'anya. Akarịa. Nobody is monopoly of all. So far na mmiri na ọbala ka na-aga anyị n'alụ. Mbaka ka nwere ebe ọ ga-eme mistake. Reverend Father Mbaka. Ebuka Obi ka nwere ebe ije eme mistake. Mụ nwa onwe m Evangelist Ejike Obi ezu nwere ebe nka ga-eme mistake. Ka anyị hapụ na ị na-etuchi okwu ebe okwu adịlọ. Enenere m ihe mere the other time. Alụmako grass, alụmako milo karịa. Na o nwere fada nọ ya, na o nwere onye a na-afụ si nene ya na-etinye alụrụ. Akọcha ihe elili n'abalị ọwụla ịgba akwa nri. Mmadụ na-aba nwelili ihe jikọrọ ha. And ọwụrọ social media ga-esetụrụ ya. Onwe ebe nwa si mejọ nna, ya sị nna m sorry. Mgbe ọ ga-agwa nna na ya dị sorry, na ebe ya emetelọ. Nna nwere ike ihu ya aka n'izizi ya, onwe ebe ya si kwu okwu adịrọ ngwa na kpuwe. In this Christendom, ọ ga-abụ onye ọhụrụ. Achọrọ m ịgwa unu na ebe a na-eje heaven, ọwụlọ new heaven. Maka na enwere ike pride ọ gbasara m nwere ike ịnapụ mmadụ ihe dị more precious karịa ihe anyị na-afụ anya n'ụwa. Na o bezikwa na ọ wụrụ ebe m chere a na-eje ka a na-eje, mana echere m na enigwe ka a na-eje. Let us not allow crowd to destroy our inner peace and our virtue. Ana m ayọ nnukwu nna m okwu, Reverend Father Ejike Mbaka. Onwe ebe Evangelist Ebuka Obi si mejọ gị, nwe ebe eji akpọghachi ya azụgbu ya okwu. Ọ nna ka ewu kpọghachi ya. Evangelist Ebuka Obi onwe ebe ihe feel ọnụ desili kwuo okwu na o nwere ihe ndị mmadụ kwuru. O nwere ihe Mbaka kwuru ife n'oge ka ọ na-agwa. Mbaka wu nna gị okwu, as you always said, is a time. It's a papa. Onwe ebe m esiro meta. Forgive me. Maka na ihe eji ebi na this Christendom, love, unity and oneness. Ka bloggers na-akpọ. Ka ndị fụrụ gị n'anya ka ha gosi onwe ha na internet na-akpọ. I speak my mind and let peace of the Lord reign. Ka nsogbu niile apịa. I love you all. Si neba ya anya, si tinye ya n'ọlụ. Onye che na omeligo ya nekwa anya before ọ daa. Maka okwu ekwusara n'ụwa mgbe ọ ga-adịghị ya.